Ụdọ akpụ eyi. It's Die Hard Beats. Egbe bere, ugo bere, ndụ mmiri, ndụ azụ. Onye biri ibe ya biri, onye jili iwe gbuo ọchụ. Ndị nwe na ndị nwe mụ, ekela m oji ekele. Chi bụ otu agị, sọsọ ya bụkwa ekpere. Ehe, ọ dịwo mma. Ụbọchị amaala mma si n'aka mmadụ, ụbọchị abịa jọọ njọ si n'aka mmụọ. Ehe, na ọ ihe mere eme. Anya m ji ahụ ụzọ bịa takela m wọsọp kpọkịrịkpọ bịa ka itinye nyetụ mma nkara gị. Eh, nyetụ mma nkara. Kpọi kpọi kpọi. Eze mmụọ nọkwa ee. The eyes of the gods. Ị nọkwa ee. Onye ma m ba ama ba ama. Ehe, ee, nda nda, biko, ba ama, were oche, werekwala oche. Eze mmụọ, Ee. iche m bịara shiri ike. Ee, ọrịkwa mma. Agwọ nọ n'akịrịka. Agwọ nọ n'akịrịka. The eyes of the gods. We are in trouble in this our country. Nothing is working again. Everywhere is scattered. I've come to ask you, as the eyes of the gods, to say something. Our ancestors are not helping us any longer. They are just looking at us as if we've offended them. What have we done wrong? Ee, eme ngwa ngwa emeghara ọdachi. A ga-eme ka ewepụ aka enwe n'ofe tupu ọwa aka mmadụ. Kpọkịrịkpọ odumodu, ụnụ anụ anụ ma ya nọ n'okwu a, ma ya nọ n'okwu a. Cha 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 koko cha koko cha ko. The gods are angry. Nda, the gods are angry. The gods si na eke na ọrụ eke, ị ga-eburu ọrụ mmadụ bunye ya mmụọ. Okwu agbaala, ọnọzi anyị nwa n'aka. Mmụọ arụọ nke ya, ọfọzi anyị bụ mmadụ. Ngozi a na-ekwu okwu nọkwanụ nso. Mmadụ ekwesịghị ịnọkwa na mmiri ncha baa ya n'anya. The gods are angry. Ese gwa ha si ha binye aka ebe uche ha gwara ha. Ee, ọkwa ikwu ọ ihe mere eme. Eziokwu. Ah, that means it's only a tree that you tell you're coming to cut tomorrow and to stand and wait for you. Gbam gbam. We will fight our fight. Yes. Otu ụwa dị, otu ụwa dị. We have to fight our fight. Anyị ga-anụ ọgụ a. Anyị ga-anụ ọgụ anyị. Daalụ, daalụ. Eze mmụọ, daalụ. Daalụ. Eluka. The gods are angry. The gods are angry. The gods are very angry. Final mix.